ịchọ ịnụ dị n'oge chee ka ngwa gị ihe ị ga-eme ka ị wee nụọ dị n'oge maka competition dị ụmụnne competition dị ya bụ ị ga-eji ezigbo omume nke mbụ ezigbo omume iwelie kwuo onye ọbụla hands down ọkwa ifu ka Chioma si wee kwuo ụmụ nwaanyị niile hands down ịmara na ụmụ nwaanyị ebukakwa na ngwa unu eziokwu ụmụ nwoke dị less population ụmụ nwaanyị karị so competition dị ị ga-compete kwe ị nọ na-asị achọghị m ịcompete ịkpọkwa afịa nke gị agakwa nke gị ekpo mme maka ha si na nwaanyị n'ọdị n'oge ọ na-akakwa mma than late o ji igbo mụọ ụmụaka chekunete were ụmụ agbọghọbịa mụọ nwa ndị ụfọdụ ma o jene chọba nwa maka onwe mgbe ị ga-elu ọ dị late chọba nwa 21 ịlụgo ogo nnu dị gị mma bịakwara gababe dị gị ọ ka mma early than late eziokwu ka m na-agwụ ọ ka mma early than late unu afụ gị so ma ọ bụ na ị na-agafe n'ụzọ ofu onye afụ gị ofu nwoke afụ gị asị gị eyu girl bịa kana ijeli nnọọ bịa gịnị ya na-akpakọta nkata na-adị mma ọ na-adaba ma ọ bụ na mmadụ chọtara gị connect ya gịnị ma ọ na unu furu onwe unu ma ifu online ifu ya nnọọ n'ọlụ mma like anya ije na-enye bielu were ego chie n'iru ọ sịrị agị helo ịkpọ bielu niile ụmụ nwoke anara like ya fa na-atụ ndị ụdị ndị ahụ egwu fa na-asị na ego dị fa n'anya na fa yara emenwe ihe dị na fa ọsị ya onye ahụ bụrụ milionia ọman like ya ọ ya na-agbalị gị ọsọ ọ ga-ekuru ọ ga-asị ha na ị ga-abịa gbuo egbu ma ọ bụ ọbụgodị na o ji ego ọ sị na ị ga-egbu ebula gị ọ bụla onye dịkwanụ moderate ọ sị ha ma ọ bụ onye nwere ego na-anọkata daa ọ sị ha ndakwan ịrapụ m ijekwula onye ọzọ na-ego ahụ ka ịlaiki na ịlaikira m nya ọ nara adịchafụ obi mma ịdị na-akpọli afọ ego na-enye bilu na ịmago na-agwụ ya ihe dị iche iche ya mere gị ya debe anya ka onye ego dị n'anya faya sị na ego dịkwa nwa n'anya ọ ya agba ọsọ rapụ gị jee nụọ onye nwere obi umeala ụfọdụ ga-ama ụma sị gị na ego adịrọ ọ sị gị na ego adịrọ ihe ị ga-eme isi ya na ego ga-abịakwana site n'ike nke Chukwu ga-eweta ego ikpecheli ekpele inye ya advice ị na-akpakwa agwa dị mma ma iche njin ịma na ihe ụmụ nwoke na-akpali ego n'elu ụwa bụ nọmba 1 ọ bụ nwunye fa ga-anụ anụ so ifekwado na ego ahụ dị pretend ya nnọọ ka ị chọrọ ego maka ọnụ gị onwere onye ga-eli ego ahụ na-abụrụ gị ọ bụ gị ga-eli ego ya so kedu ihe ị na-akụrụ mgbanụ si ka ị napụtaba ego ọsọsọ olee si ma ị chọrọ onye ahụ na ị chọrọ ego ma ọ bụ na ị chọrọ ili ego gba ọsọ ifu gị ọ bụ na ị chọrọ ili ego gba ọsọ ị ga-ekulu down wụsalụ ka ọgọdọ ịwụsalụ ka ọgọdọ ụmụ nwoke na-alaiki onye na-awụsa ka ọgọdọ ndị ọzọ bụ ọkpọọ gị ngọzi isi asaa ụmụ nwoke na-alaiki onye nwee respect onye asị otu onwe mbọ sị hei onye a nwekwa respect saa akwa na ọkpọkwa gị isi asaa ị na-azị asaa ife oge iji aka ya sị gị biko akpọzinye asaa na ọ bụ gị kpọọ onye Okechukwu maọbụ Obinna maọbụ Chidi biko mana n'ime uche ya ọ ga-amakwa na ị nwego respect maka fa na like ndị nwee respect efu na ọ ga-agba ọsọsọ n'oge efu na ịnụgo di ịnụpụ dị n'elu ụwa ma ịtọ na nne na nna gị n'aka gbahafịa ọ bụ ezi agwa ịghọtago respect ka fa na like jos si asaa ọkpọ oge si asaa ifu na ọ ga-eji aka ya sị ga-akpọzinye asaa o sị gị na ego adịrọ isi ya oke Chukwu ga-eweta ego ihe ọbụla ka anyị na-amaneji Chukwu ga-eweta ikpe ekpele ị na-eweta good advice ịfụkwa ọnụọ gị ọma na ọ nụtara ezigbo nwaanyị ọ ga-eme ọsọ n'oge agwago m unu na competition ya bụ gbele ezigbote agwa gị ka onye ọbụla hands down ma ị chọọ nnuji ọsọsọ nkịta nke echi ọ bụ ori ụka ka m na-ezi n'ụlọ ya onye nwere ntị ya nụrụ ya ndewonu nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ